Now, IVU NWANBA Ujari Ujari community, IVU NWANBA Ujari Kukabase. Or is in Kitoko. As Managa Putogo Barabara, no once in a while, Kona Puta. Avambo Maze Emmanuel Oku, aka NWANBA. NWANBA, wonderful. Yes. Obi the motor, ehonu, because na as nwa robla, mana this Adamazi TV na-emezis both in Facebook and everywhere. Obi the anyoto, I won't I may invite, but unu ji obi unu bịa, ịbịa nọnyere anyị taa. Ebe na 19 villages enwe na arụ. Enwe ihe eji mara villages niile na-agba Ekpo. Onwe na-agba na first, onwe na-agba na second, onwe na-agba na third. But I decided for over 20-something years. Enwe ofu Ekpo, anyị na-agba Ekpo. But onwe ofu Ekpo na-apụtatụbeghị for over 30 years. A na-akpọ IVU NWANBA. Nke wụ na ịnọtụ obere ogbu a, ịma afụ ya within the next 30 minutes ọ ma apụta. So I na-akpọ convenience of IVU NWANBA. So for over 30 years, ụdị ihe a na-eme n'oge a emetụbeghị. After 30 years, I decided today, now we want to bring the glory back to Ujari village. I brought Ekpo as a caliber. I brought Ekpo to bring the unity. I brought Ekpo to bring love. I brought Ekpo ka oge ọdọ manakwa na abanye na anyị ebichigo ụzọ na ihe na-emekwa n'ime. Anyị amagago n'ụzọ amata na onwe ihe na-eme ebe a. But I mana the news na ọ na-eru. Maka asị na ụzọ dị mma gaa Yoruba na abụọ anyị na-ekele unu ebe dị ukwu but Ekpo a na-apụta taa a na-akpọ IVU NWANBA. Yes, na mma like na mgbe ọ ma apụta na unu ka ga-anọ unu nwee ike capture ya video kwana ya ka ụwa niile bụ ya. It's over 30 years na ọpụtatụbeghị. So we decided that this year 4th 2024 na Ekpo a ma apụtarịrị. Ihe m chọrọ ịgwa ma ndị ọcha ma ndị n'ebe ọbụla wona arụ bekee mbụ ana ihe niile na-eme ebe a taa arụ jinganga etubri and ihe dị bụ mgbe eme ọ bidoghị taa o bidoro ri 1900 wee rutekwa anyị na ana ọkwa ahụ nwere anyị n'aka ama anyị na ahụ anyị because ndị so anyị na-azụ anyị chọrọ ka wonde mụta after na anyị hapụkwa ụwa na ihe a na-eme taa we still continue. So ndị ọcha ma ndị ojii ma ndị ọbụla arụ bekee onwe ihe eji mara arụ anyị aghọtaghị arụ anyị isi Igbo n'ala Igbo a ikwu okwu ma ikwutebeghị arụ ama mma ibidola. So bete anyị na-ekele Adamazi TV ebe ọ dị ukwuu eke nwa dị arụ mma si na nke unu na-eme na ọ dị mma ebe ọ dị ukwuu. Ndewo so ị na-eme ma ndị ọcha ma ndị nọ mba niile ha bịawa arụ bịa lee abanye na otu ihe si ike na this country. Ile krado lata ịgakwa Igbo m otu aka ọ dịkwa taa ịga other villages otu aka ọ dịkwa taa. IVU nke awa agbọghọ Ekpo ọ nọ n'ọgbọ na ha eto ugbu a IVU Ekpo ndị ụmụ anyị kacha gbaa like ya ile anya na ha ahụ na ma anyị anaghị esi pepe soup ndị nke akwa ndị za our neighboring town anyị nwere ama na agwụ Ibom Amasụ wo bịakwara ịsọpọtụ ihe anyị na-eme taa na ihe anyị na-eme taa na ọ dị anyị mma ana anyị na-asị Chineke nyere anyị aka na onwe onye mee ebe ọbara ọkpọ onye ji bịa ka ọ ma-eji ala lọtakwana ihe ọma agha ka ọ dị ọfọ. I'm so happy to be here today, and it's been a while since IVU NWANBA has been exposed to us. So this is a really critical event for us. As you can see, we're all gathered here enjoying the festivities. It's great.
we will strive to maintain it and keep it going as long as we can. So we've been talking about reviving the culture, so this is just a part of it, and we will continue to do so. Yeah. Wonderful. Yeah. May we really meet you, sir? Your name? Okay, my name is NWANBA Of Ujari. My father is the owner of this house. Essentially, it's my house now. Being the first son, I live in the U.S., live in New York, and I do come home from time to time. So I'm excited to be here. It's really fun being around my people and enjoying all the festivities going on. Wonderful. Now, what do you have to tell your friends that are watching right now? Okay, so my friends in diaspora, I encourage you to participate in any way that you can. You can come home. You can contribute to all the funds and platforms that are going on to support the cultural event we're having. Yeah. Wonderful. Now, generally, right. about culture, right. What do you have to say about the cultural heritage of Africa? Yeah, we have to maintain our culture because it defines who we are, and it becomes a guiding principle for us to live our lives. If you go back to the Jewish people, they have the Old Testament that they follow, all the traditions that they do. So we have to maintain some sort of framework as a guidance with guardrails to help us forge ahead. Wonderful. Yeah. Mazi, Kelumaru. Cho, Arumaman. Yeah. Arumaman. Yeah. Toko Basimaman. Yeah. Uri here. Mazi. It's happening live and direct in It's happening live and direct in